ndị be anyị unu afụkwa ihe na-eme ebe a, nekwanụ n'anya ka ndị yutu Ghana na-aba na shọpụ ụmụ nwanne anyị na Ghana na-ekpokọsị ihe niile. Ihe ahụkwa shọpụ a na-ele fonu, unu mazie mgbe ebe o nwee ike ọ bụ na onye a ji ego stọkụọ shọpụ ya ọfụ, ụdị kraụd a wee baa n'ime ebe a wee kpokọrọ fonu niile dị ebe a. Ndị ihe ahụ shọpụ ụmụ nwanne anyị, biko na unu afụkwa onye je kpọrọ nke ogbote were na-agba, onye kpọrọ nke ogbote. Biko na kedu na ụdị ihe dị ihe a? Kedu na ihe ndị Igbo ji isi wee kote? Anyị na-aya na anyị nọ n'obodo a, anyị na-ayakwa na anyị nọ n'obodo ọzọ. Biko kedu na ụdị ihe dị ihe a? Biko na unu afụkwa onye bute ọ na-agba. Biko na anyị ji ohere a na-ayọ ndị na-achị anyị Igbo, ndị si na ha na-achị anyị Igbo. A sị m ndị si na ha na-achị anyị Igbo, biko ka ha neba anya n'ihe a. Biko ka ha kpọkọta onwe ha ọnụ, ma ndị senatọs ma ndị gọvanọs ma ndị ihe ọ sọrọ unu bụrụ as long as unu si na unu nwa na-achị anyị Igbo. Biko kpọkọta n'onwe unu ọnụ, ọganaiz ya n'onwe unu ka unu jee napụta ụmụ nwanne anyị na Ghana. Biko gbatarụ na ụmụ nwanne anyị nọ na Ghana ọsọ enyemaka. Ọkwa unu fụ ha kpọkọrọ ihe ha na-agba negodu n'anya. Biko ka ihe ndị Igbo ji isi kote, kedu ihe ndị Igbo ji isi kote? Biko unu afụkwara onye a ma ifu ihe ọ bụkọ wee na-agba ọsọ, unu afụrụ ya? Unu afụrụ? Biko ka ihe anyị ga-eme ihe a. Anyị nọrọ n'obodo a, anyị nọ na nsogbu, anyị nọrọkwa na mba ọzọ, anyị nọ na nsogbu. Kedu ụdị ihe trade dị ihe a? Kedu ụdị nna anya makwa m ihe m ekwu n'ihe a? Ka ihe unu che n'ihe onyonyo a. Ndewonu.